na obele nwa Chukwu gozila gozi maka na ọgbọkazi ọgba ya ndị nọ n'akụkụ a na-echezi na ọ mụrụ ụwa anwụ gozila gozi nwa obodo jeme ngala obele nwa ndị agboji emezi ọnụ na Switzerland onyezi ka anyị na-ekwuzi maka ya Chief Eles ngagwa onye Okafor Ogbuefi nwata Lupuaku 1 na Kumasi Agbo Delta State ezigbo nwa ndị ara uje emezi ọnụ na Switzerland obele nwa ndị Igbo ji eme ọnụ na Swiss Papa Chi bụ ụzọ Amanda Jonathan Chidera Ogbuefi nwata Lupuaku odogwu nunu ezigbo nwa ndị agboji eme ọnụ Ogbuefi nwata Lupuaku onye n'ogbenye aka ugolisi n'obi Chukwu Ogbuefi nwata Lupuaku onye n'ogbenye aka ugolisi n'obi Chukwu Yezu nwekolobịa ọga ndị ọcha ego Igbo n'ezie nwata Lupuaku odogwu n'osobele nunu nwa mụlụ na mmemme l'obodo ngala oji moto eme ọgụ n'Agbo ọma nwanne na Switzerland Ogbuefi nwata Lupuaku onye n'ogbenye aka ugolisi n'obi Chukwu Ogbuefi nwata Lupuaku onye n'ogbenye aka ugolisi n'obi Chukwu Ogbuefi nwata Lupuaku wee sị ka ikeneri ya ndị ọyị ya Chukwu gọziri agọzi nze ọ sị na Okechukwu mmadụ merụ ndị Chukwu gọziri
jiri gbuo agwụ na mkwere senator na Switzerland Chief Christian Okafor ezigbo nwanne nwata lukwu agwụ na Switzerland Ikechukwu Augustine Okafor Big Brother Last Dawn Honorable Charles Ehiedu Anigwu, Honorable Commissioner of Works, Delta State. His Excellency Dr. Ifeanyi Okowa, former Governor, Delta State. His Excellency Dr. Sheriff Francis, Governor Delta State. Ezigbo mmadụ ndị Delta si echile gaba n'ọchịchị dịwa mma. Chief Patrick Pam Boat NTA DG Finance. Ezigbo mmadụ Mr. Dunku Nwanolulu This Park Investment. Ezigbo ta uncle Mr. Ephraim Nedum Menye, Chief Wallace Okafor, Central Bank of Nigeria. Chief Madukibia Emmanuel Okoye, MD CEO PPGC Limited, the real estate